nna anyị ukwu, n'oge gboo n'ala Igbo, nna na nwa ya a na-ekpukọ okpu mme ya bụ okpu ọzọ. N'oge gboo, nna nwa chichi ọzọ duto na onwere ego na onwere ife ochierie ome nwa ya ọzọ omerie ọfọ ọzọ ọja bụ nna ya na-ekpu okpu mme mana nwa ya afọ ga-ekpu okpu mme mgbe ahụ ọ ga-ekpu okpu mme achọzịa nna ya afụrụ okpuru okpu mme chizue mana kịta a sị na new life ka anyị nọ na ya. Nwa oge gboo onye na nwere ife na-amụtara nwa na-arụ n'ụlọ adịghị echi ọzọ. Onye na-amụtara nwa ịlụrụ ụlọ o nwere nwa ga-ezu ụta adịghị echi ọzọ. Onye zụcha nwa ịlụ ụlọ ọma na-ebugoro ọgaranya mana kịta ụmụaka 18 years na-echi ọzọ duto na-ebutere akpatara ego o wee na-enye anyị nsogbu na-eme ụfọdụ a na-anwụ ọnwụ ike maka na ọzọ zewekwa nze ị na-eze ka ide erigharị n'ọnụ mana kịta ụmụaka kịta agbara nsọ a na-akpata ife eji enye nsogbu. Ụfọdụ a na-eru 80 years ụfọdụ a na-eru 70 years duto na ọ gbara nsọ ya ogbuo ya a na-asị na ọya ọkwa ya wee nwụ maka na ọzọ nwere nsọ. Ọzọ ya ekpuru okpu mma ejebe nwaanyị ajadu. Ọzọ ada eri nri na họteelụ onye nwe ọzọ ada ekpu okpu mma eje na họteelụ eri nri ọ ga-ewepụ ya and ọzọ ada ekwe ka mmiri mụ ya na okpu mma enye ahụ mana anyị amachara ọzọ kịta fuge ọzọ ada ekpu okpu mma enye alarụ n'ụzọ ọ ga-ewepụ chijiwe wepụ ya kama otinye n'akpa n'ebe ejiji arụ ya. Anyị amara ụmụaka kịta mara kama na abịara na anyị kpu okpu mme si na ọzọ ụka ịma na na-akpọzi ọzọ ụka odu ndị ezi ibe eji mara ndị omenala bụ ikpu okpu mme. Ndị ụka ada-echi ọzọ ibe eji mara ndị ụka bụ na ọgbara akwụkwọ gbalịrị